agbo mu sunu Oke Ite na anya ka na akpọ oru onwere dibia agwachala go oru se gị ka bịa amu peses pa agwalu onwere dibia ọbụna ya agbolu go oru gwachala go oru pụta ka dibia mana ọ mụtala nwa ọ nụrụ nwaanyị mụta nwa ụmụnne na ụmụnne nọdụ onwere oru debe na ibo de medibia ivo debe anwa mal no fancy oburu oru oburu Oke Ite mu peses power na agba gị ite na-egbu onye gbolịa ọ na-egbu dibia gbolịa bụ Oke Ite bụ oru ọ na-egbu dibia gbolịa ọ ndị ya bịa na bebe na be nwe ite lulu ite 30 40 basi gị na Oke Ite asị anwansị Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu Igbo ndị ọma njem ọnụ masị m ka onye chinya gaziela ndụ nwoke ndụ nwaanyị ndụ azụ ya bụkwanụ ndụ mmiri biko asị amụọ nwoke na-adịrị ka nwoke ọwụ ha amụọ nwoke ọ dịrị ka ihe aka na-adịchahụ na-eme isi ọ na mana ọ bụ na o si na-adị biko na-ekene nụ vidiyo anụnwa SS Power na-eti mkpu wee na-asị unu na-ejebe dibịa onye ọsọ Oke Ite na-atọ ka mmadụ ya enwe na bịa inwere Oke Ite tọ na bịa gị nyagba Oke Ite ga-eredi ikpochapụ ezinụlọ ebe a dọsara ya nke anaghị apụta ebugide Oke Ite bugide ife mmadụ otugidesi gị na space adị ọzọ ebe a na-apaki ite na-asị asị n'onwe dibịa gwụchala ezigbo dibịa gwụchala gị Oke Ite ọ sị gị bulie na nwabe gị bụghị nke ọya bụ agwụchala unu asị unu hapụ na ụlọ ebe a na-ele ka ite na-asọ pọtọpọtọpọtọpọtọ ya niile bụ asị asị biko nenekenenụ open eye revelation concerning Oke Ite na ihe anụnwa ndị mmadụ na-agwakasị ịmana nwere nna agwa unu before nna agwa unu sunu na maka oru na Oke Ite kwuo nyere nna mana the reason nje ekwu ya bụ ka ụmụnne m bụ ndị Igbo nwere onwebe eni m ekwu ya ndị na-chetala azụ n'okwu m ji okwu m amụta ibe rile nna the reason na-eme mmadụ nye m ibe adịm etinye ya na net na adịm etinye ya na net because na ndị niile abịa na-emelewa nwere ya na ndị na Nigeria eriro nne ọ bụrụ mmadụ niile na-ekwe ka eti ibe na gịnị na net mana ndị ji okwu m amụta ibe ndị ji okwu m nwa amala ibe ọ tọrọ m ụtọ wee na ekpọ m na fon ọ na-enye testimony agwara m unu sị na otu anọ na ịgba ava gbasịa vi ike malive na-eme gị o nwere onye chukwu kele ogbenye ekwuwo m okwu nwe mbụ okwu gwasị ya o nwere onye chukwu kele ogbenye ebe na-abụrụ mbesaịdị ịdara obi o nwere onye na ikpuru isi onye kpuru isi na-akpatawa n'ego onye dara obi na-akpatakwu ego kele ka nke bụzi onye arụ kwa ọnụ jiluzie hope na ya kpata nwere ego ibugo n'ibe a na-akpa amosu dị gị n'arụ enwepụ amosu wepụ ndị uke nwoke a na-aga n'iru enwepụ amosu wepụ ndị uke nwoke na-eme gị nwoke a na-aga n'iru bifo ị na-eme ibe ọbụla ị na-eme n'ụwa anwa gbaa ava ịmala ebe bụ problem gị because no nwere ike ọ bụrụ ebe problem gị bụ nwebele ive ịgba ava anwa gbasịa ava problem ga-apụta solve the problem nwere ike ọma ọgwụ adịna agwụrụ gị ọgwụ agwa gị ebe a achụ na aja ịnọkwụlọtụ ive ọma emele gị ikwụlọtụ ine na ife ọma emebele gị dibịa ọbụla na-eti mkpu ọgwụ na ọgwụ ka o ji kalịcha n'oge ije na be dibịa bụ enwere ọgwụ ọmụ SS Power na-ekwu o nwere ọgwụ dibịa ọbụla na-eti mkpu enwere m ọgwụ enwere m nke a dibịa bụ enwere m ovu ọgwụ ije ebe onye ahụ mana nwere ọgwụ n'okwu ọnụ ka ọ na-ekwu onye ọbụla nwere ọgwụ na-ekwuru okwu onye nwere ive na-ekwuru okwu maka na onye nwere ego na-emere mkpọtụ ụdị akụ ji nwa adị
ibu na anaghị nweta 5 naira na-eti mkpu na-etinyeli ma na o nwere ego na kontrol ya o kontrol nwere obele chenji nwa na akaụntụ ụda akọ dị onye nwere nwebele ive o nwere ka onye chọ ibo eje nweta owu ive si n'ite o tive mkpu si na ya nwere ọgwụ onye nwere ọgwụ na-ehuru okwu maka na ebulu ọgwụ ụmụnna bụ ya n'isi ebu nri ya mkpụtụ ka ya bụ na-eme onye nwere ọgwụ ekwuru okwu mbụ agba ụmụ nụsụ unu oke ite na n'anya ka na-akpọ oru onwere dibia agwachala gị oke oru sị gị ka ọ debịa bịa amụbesespa gwara unu onwere dibia ọ bụ na ya agbọlụ gị oke oru gwachala gị oke oru kweta ka ọ dibịa mana ọ mụtara nwa ọ nụrụ nwaanyị amụta nwa ụmụnne ya na ụmụnne ya nọdụ onwere oke oru debe na ibo dị eme dibịa ivo debe anwa malụ nọ fansi ọ bụrụ oke oru ọ bụrụ oke ite mụbesespa na-agba gị ite na-egbu onye gbọlịa ọ na-egbu dibịa gbọlịa bụ oke ite bụ oke oru ọ na-egbu dibịa gbọlịa ụmụ ndị ya bịa na bịa na abịa nwee ite lulu ite 30 40 basị gị na oke ite asị anwansị vaji ibe niile adọkreti ebe dekreti ụlọ ọlụwa iji kwesị dibịa na-agba oke ite bụ ọ gwasịala gị oke ite ọgba gị na ya ebu ya ana iya ma ibi ya ebu oke ite gị na ihe edebere ya bịa ọzọ gị na ihe edebere ya bịa kelewe malị bụ oke ite kelewe malị bụ oke oru oke ite dị sọsọ tere na be dibịa okpochepụ famili dibịa bụ niile ụdị arụpụtara gị ka ụdị ekụtara gị mee n'Igbo odogwu oke ite dị ịtọ na be gị okpochepụ famili gị niile nke bụ dibịa gbara ọgwụ ahụ onye na-eme dibịa gwachara mmadụ ọgwụ gwachara mmadụ oke ite ọsị ya bụli ya na ba famili ya na jubili ya na ba bifo na-agwara gị ọgwụ sị gị je ka ihe debe ebe ọ ga-adị ibebe dibịa isi dibịa niile half plot ọ dịghị je ka ịlụ ọhịa ụlọ ịlụcha ya ịlụ ga-atọ nwebele ụlọ na half plot ọ nwere ka ọ bụla eme abịa ibute ọgwụ ahụ idebia so ọgwụ ahụ anọdụ ebe ahụ ọ na-akpapụ nri bụ ọgwụ ahụ na-akpapụ nri ndị nọ na mgbamgba ebe ahụ nọ n'okilikili ebe ahụ eji na-anụ ụdọ ọgwụ ahụ ma ọ na onwere sọntin na onwere ndị gwu agwụ nọ na okilikili ahụ nyere ka ọ dị ka mmadụ pụta sị na ya gbọlụ oke ite ruo 10 20 n'ovu chamba ọnọdụ ebe ahụ na-agba agha asị ọmụbesespa gwuru ịkpọ m n'ụtụtụ mmeghu okwu a ikpọ m n'ehihie mmeghu okwu a agbagibe eji agbọ oke ite gbagibe eji agbọ nwa bụ oke ite abụ oke oru itinye n'ime ite ịma nkwe ka ọ dị na chamba gị ịma nkwe ka o mee gịnị ka ọ dị n'ebe ka ọ dị na be gị ihe anụ na-ede lụọlụ mmadụ 30 oke ite n'obodo ebe ka o mere unu amụkwa anya n'obodo ebe ka a gbọrọ mmadụ 30 ka mmadụ 10 oke ite n'ovu mgbọ ọkwọzụwa ọgwụ ka a na-agbọ ka mmiri ka na-agwa ya na nwa bụ ite ka njụka n'ụlọ egwara ibe na-egwu bụ na wayo ka m kwuru n'ọya ebe biko Anambra nwaanyị na onwere ya na-agba oke ite onye ọbụla na-agba oke ite pụta ka ọ kpọọ mụ bụ SS Power nọ na-agba oke ite ka nzukọ alụsị eje eme gịnị ya eje ka ọzọ aka na-alụsị anwa oke ite bụlibe na-agba oke ite bụ 1 million naira ụmụazị dị enye 1.5 dị enye mmịa bụ ka na nwa bụ oke ite ka abịa n'anya na bụ ọzọ aka na-alụsị na oke ite nọ na-agba oke ite oke ite adịrọ n'ụlọ mbụ ọ dịkwa n'ụlọ adịbụ onye ebukele na bịa onye abụ na anụ ọdị ya ndị dibịa ji oke ite eme dibịarịrị nne ma o nwere nke ọ dị na bụ onye ahụ nwere onye ọ nọ na bịa ịnọ dibịa ahụ ebe ọ nọ bụ na nke bụ na berengran na aja agụ pastọ na onwe na-eji oke ite eme pastọ nke adịrọ na bịa ebe ọ dị bụ na aja agụ ebe akọ dị akwa dị ya
ma pụtazi anata unu onye nwezi oke ite bụ dibia ka ọpatụ nwere oke ite ọ natazi nwatakịrị ego si na ya agwọle oke ite mee ma na-emara oke ite agwọ bụ nwatakịrị ahụ anyị na-agwọle oke ite na ibe na-agwọle ya bụ ewele ka nwa bụ okwukwu eme gịnị ka okwu odidi gbekwe na ewele anwa na o nwere ebe uyi elu ọkwụsị nlụ ọrụ maka na ewele nwere ebe ọ na-elu ọkwụsị nlụ ọrụ ewele na-alụ ọrụ karịa 3 years ọmụ besespawa na-ekwu ewele alụrụ ọrụ karịa 3 years ewele ọbụla lụrụ ọlụlụ 3 years ekwunwe ume ka eji ekwu nọtara anyị wena ewele na-alụ ọrụ 3 years ewele bịwara ewele na-alụ ọrụ bụ ọlụlụ 2 years nke eme 3 years ọnyụrụ ọkụ ya bụ na ewele ahụ akara aka onye na-eme na odogwu nwere ebe ya kpakọta ego ọ sị na ewele ya na-alụrụzi ọrụ emeela ya dị ewele ma bife na-eme ewele ahụ sị na-agbalị gị aba ọ bụrụ ewele niile ka arụ mmadụ na-anabata dibia ọbụla na-eme majiki abụrụ dibia eme ọbụla na-eme ọpụta n'ụtụtụ o bute ibe majiki na-eme majiki ọ bụrụ dibia ya gbanwere mmadụ ọya onye menwere mmadụ iwe ya bụ eji aga n'iru ma mala na dibia ọbụla na-eme na ya na-eme majiki na ibe majiki na dibia ihe abụ limbesaid na ebe ahụ ihe abụ limbesaid na ebe onye ahụ iwu ka ọ bụ ihe abụ ovu ibe ajụrụ ajụ anụ ajụrụ ajụ na ebe onye ahụ onye ọbụla na-eme majiki bụ seji na majiki na-ejido n'obu ndị Igbo majiki abụrụ dibia ibe ji nwa mali dibia bụ agwọ ele onye aka ji mali dibia agwọlụ gị ọgwụ ka ọ lee achụọlụ gị aja ka ọ lee bifi na-ejebe dibia ọbụla na-eje mgba ọgwụ nchụ aja na-agba ava male ma nya na onwe ya emepụtakwa ibe dị nya male ma nyanwa emepụtakwa dị n'ime gị bụkwa na ma na nwere mmadụ na ma na nwere na-abịa be dibia ka dibia nwa bịara bịa nwe pawa nwere onye na-abịa be dibia ka dibia nwa ọ bịara bịa nwe pawa ma dibia nwa ma ihe niile ọ nwere bịa ọ ka enwe pawa mụ na agwa gị na okebejebe dibia izi nọ ndị otu nye ya so n'ụdị eji nwee mechie ibe akaje mere ike ji nwa adịghị na-arụ na ma believe mala na dibia na-agbara gị abịa na-agba uche gị dibia na-emele gị ibe ọbụla si na-aba ọ gbala gị aba na-agba uche gị ọnya bụ na nwoke bụ nwoke dibia gbala gị aba na-agba uche gị agba ụmụnụ mbụ wuti atụ amụsụ wuti atụ ndị ụka onwere na-abụ nwoke mkpata ego onwere na-abụ nwa ya nnu di olesi ọbụna o nwere ọgwụ nna gị ka nna gị nwa gbọtara debe bunu na-edistọbụzi gị ma ọ nwepụ ibe ndị a amụsụ na uke ịgbanarịwa ibe na-enye gị nsogbu onye ọbụla sị na ya bụ na ya nwere ọgwụ ihe eje na-achụ ya n'azụ ọfụma onye agbanarị nwere gị ma ị gbara ọgwụ otu nọ na amụ nwa bss agbawa m agụ na-asa bụ mmiri na-asa jee obodo dị iche iche jee ebe na-eme ebe ọgwụ dị iche iche jee obodo ụwa mmadụ na-agarọ majiki onye ọbụla na-eme majiki so majiki ana amala na majiki ọbụla mmadụ mmeligisi gị n'oyibo ego majiki na-ebere ego onwego mmadụ ebute ovivo jiri mee majiki si gị na okonye ego na adịtin na-emechara adịtin ya enye ego asị majiki na-enyere ego kabarụ makala ndị mmele gị malicha ụwa gị kala makala ikwu na ije gị ya mala alụsị abụ ndị bụ nya bụ meligodogwu makala onye ọ bụ jeveka na alụ arụsị anwa ọ bụ na imechi ibe niile ahụ ọ bụ na ibe niile agara gagara kpọọ m na fon na ọ gara ka mmazialị na m nwa na-ekwukwu bụ onye asị ka mbụ ibe na-abụ nwoke mkpata ego ọ bụ na imetụrụ ndị ikwu nne gị mma imetụrụ na amụsụ na-enye gị nsogbu ịrụrụ ọrụ amụsụ ịmara onye bụ chi gị ịmara ike nga gị nke na-ama ikwu na ije gị
ava wale gị n'ikwu nna nna gị ka ije ka idokwe ikwu nna nna gị idokwe alụsị dị n'ebe ahụ ịjọ na alụsị dị n'ikwu nna nna gị kwadolu gị kwadochie gị lụzie mgbe eji agwa dị eju na ya ma agwa dị ya ma nke ma ego niile anyị nwere oyi tipi maka na ibe ọbụla ị na-aga na alụsị na-abụ gị na alụsị gị na anya ka ọ gwa abụ ụzọ alụsị ka ọ gwa abụ fa ị nwere alụsị na be gị na-asa ahụ alụsị onye nwere ọgwụ ya egbu mana alụsị bụ alụsị dị imebi alụsị ọ ya bịa gị na alụ n'ive mevulie ijekwa n'ibe ọbụla ihe eje n'ava o eje na-awa n'ava n'ime ibe dị otu a wee jee n'ebe ọ dị mana ọgwụ a na-akọrọ dị aka ahụ n'imevi ọgwụ ị na-emevi ọgwụ na-emevi oge ozugbo ị na-emevi ọ na-emevi oge ịzọnye ụkwụ gị nke aka nri nweta aka nri nzọ ya nke aka ekpe ọkalị nzọ ọzọ na ovu nzọ na be gị tigbuo gị nwụrụ ọgwụ onwe na n'anya Oke Ite gbara Oke Ite ọsọ agwa m na mbụ na Oke Ite nwere bọdụ na Anambra steeti m kwuru mnwa beses pawa kwuru ọmụkwuru o nwere bọdụ Oke Ite nwere bọdụ na Anambra steeti ma ọ bụ mmadụ si na ya na-agbụ ya na-apụta ka ndu gị na-alụsị ka ozi aka na-alụsị na ọgwọcha ọgwụ anọ ya lele nwatakịrị ahụ ya agwali ozokwa aka na-alụsị na ọgwọcha ọgwụ anọ ya dị na bịa otu ahụ dị ka ma kpọsa ite na be dibia ozi aka na-alụsị na dati ibe ahụ na-agba ọgbọcha anya na ọgbọta ya na ya dị bịa ekwe na ọma ndị be onye nwa ya agwali kwunu kwụsị ngụ ụwa wayo na wayo ebewa onye ọbụla ezuru olu dibia lụọ ọrụ dị nye na chi ejikwu maka na eji izọ mmadụ olu dibia bụ ka ọzọ ọta mmadụ ka ịzọ ụwa ọ bụrụ ibe niile ka mmadụ na-elite ulu ọ bụrụ everything ọbụla ka mmadụ na-elite ulu ana nwere onye na-eme nwere eme gba lọs ma kịta ndị pastọ maka ara nwụrụzi ya na like ọgba lọs onye dutere onye na-aya arụ na bịa ọsịsị dụrụ ya akwa bikos nọmal na ọya na ego adịrị ya mgba ọya na ego adịrị ibe nidule bụ onye ya sị na ọ nidule Oke Ite agwa 10 million ịna na onye bụ esi n'ebe o si lituo na ma idutere ya na-aya arụ ma ọgwọgwọ arụ akpọgo oku na nwere akpọrọ gị dibịa ọbụla na-eme dibịa na-agba ọya mali amalite ata pastọ ọbụla si na ya bụ pastọ na-agba ọya ive ụwa nwa bụ ibe onye nye na chi ekwutere ka ya eme ebe ọbụla kpọọ ogo okwezi gị dibịa ka ihe emebe ụwa aka gọta na dibịa ahụ ụbọrọ pụta na soshal midia na-etinye inwere ọgwụ nke a na-asị na inwere ọgwụ ịnwere ma ovu ọgwụ mgbe ekwa gị ịnwere ma ovu ọgwụ ebe onye nwere ọgwụ na-ekwuru okwu onye nwere ọgwụ na-emere mkpọtụ onye nwere ọgwụ na-etiri oyiyi iwe agwa onye nwere ike enwewe ike inwe pawa onye ka agwa gị na onye ọbụla lele amosu na-ezowe onwe ezo ọ na-agbara onwe elu n'isi na inwere ọgwụ na ịkwesịrị ndị na-ekwu okwu na soshal midia na-asị na inwere ọgwụ maka na ngị na gị bụ onye nwere ọgwụ bụ amosu ka ebu yes amosu ka ebu na onye nwere ọgwụ na ọ dị ka onye lele amosu ndị kwesịrị ndị na-ekwu utie n'ibe onye ọbụla nwere ọgwụ bụ onye lele amosu ka ọ bụ onye na-asị gị na ya nwere ọgwụ na enwere odogwu nwe nke ọzọ amosu ka ilili na inwe ọkọ ọgwụ bụ ọkọ ọgwụ ịma na ọkalịwa gị na-eme gị jekwu ya aka na inwe iliwa amosu small time igbuwe mmụazị gị igbuwe famili gị onye nwere ọgwụ na-egbu mmadụ eliwa amosu mali atata so kwụsị na ntị mkpu na net na enwere m ọgwụ enwere m onye nke ọzọ na enwere m nke ọzọ onye lele amosu na-ekwuru na olile amosu so nke nwa bụ onye na-ekwu na nwere ọgwụ nwere ọgwụ maka na ndị nwere ọgwụ na-ekwuru okwu maka na ama na amosu ka babụ akanakwa m nke n'ime na-emere unu iwe echi mma bịa ọzọ unu abụọ amosu m na ọtọ ha n'aka m bịatalibe ma m gwa na mmanwụ ive mmanwụ chanaka erika maka na mmụazụ m na bajekụlụ ije mmụazụ m lụrụ mmelive mmụazụ m lụrụ ọrụ mmụazụ m mmelive amosu ma mmụazụ m chọrọ aja gosili mụ na maya narụ fri mmemere nnọdụ n'ala onwe mma na o nwere ibe eme etel ekenele m nke n'ibe na-emere unu iwe agwa na bifo na-eti netin na net onye melive anwa ya abịa onye ọbụla melive anwa ya abịa mana ọ na-abịagwu ọ bịakwụla ọtọ ka nzukọzi unu ibe na-eme sinsi
maka na mgbawa kwụrụ nkịtị kenekwe m kenibe na-emelu na ya daalụ onye nwere ọgwụ nwe onye nwere ego nwe onye nwere ego na-emere ọkpọtụ ma onye nwere ọgwụ na-emere ọkpọtụ onye nla mụsị na-ekwuru okwu When the man can change na camera na channel video biko ya na ya ka gbasa ya share this video subscribe to this channel biko no bụ na osi na dị na gbasa ozi ya na-agba notification ka ị na-enweta notification mgbe ọbụla I post video ọfụ Igbo ndị ọma njem ọnụ ka enwe na mgbe ọzọ